ya bịala ọzọ chai o zurula onye oke echiche ebi ụwa anyị dị ndụ onwe ebe mere ya ha fere agbaga nga onye oke echiche arama gbara mmụọ ụwa nwoke ekwela n'aka ya ga-alụ Bruno onwe ihe mere ya ha fere onwe etu ha n'ihi na oke ọkpa ahụ hara na enwe na mmụọ akwa ịsagama aka ịgba gị akwa naanị Chineke kere ma na ya eji emesi o ji n'ume nwa ma mesi onye ọdị mma ya na-agbu onwe ya ịsagama anamanihe were nwayọọ chemụwago ile were nwayọọ chemụwago ewe na n'ụlọ were nwayọọ chemụwago ndị dị kacha mma onye ọ gazila kelee machi ya ogbe ka iji kewere ndidi be mara na Chukwu enyi m oge chi ka mgbe onye mazụ ụwa onye mechi ime echiche bi ụwa ndidi kacha mma o ọ dị taa ọwụ ụzọbọ ga-adịchi nụ na ime n'ike gị afọda Chineke mekọ epolachi gị ihe gị were ndidi gachọta ka gị ọsị ngwa gị na ndidi kacha mma o were nwayọọ chemụwago anamanihe were nwayọọ chemụwago echiche bi ụwa rọda na n'ụlọ ndị kacha mma o alamana were nwayọọ chemụwago oge chi ka mmanụ belu telile were nwayọọ chemụwago awụ ndị kacha mma o gosi mi goda o jikwana nwanne egwu ala aka na eberebe andeke Chineke nwe mmeri Bruno nwanne nle amambosi dịla gị nọ na ije elu ụwa onye m uche Chukwu eme uche Chineke were nwayọọ chemụwa gị tenule ọwa ego maọbụ nwa ọwa ijeri jehọ anamanya tai elele ibe ụwa wụta ihe nọ na o emezela onye ọzọ lere ụwa soro ya kelee maju oge oje eche ya mgbe ọgwụ ụlọ olulu gesoro ibe gị obi ụtọ na ndidi kacha mma o kedu maka Sabid nwaọgụ aka Ezelugwere Agauchaman South Black Eme ụmụ ha eze umekwune bụ onye za ịkra aka eji nwayọọ soro ụwa akara aka chi ije mesi ihe ma were nwayọọ chemụwago were nwayọọ chemụwago ije n'ụwa were dede manya bakọla bito were nwayọọ chemụwago egbe asị m na aka abụ ihe ọma ndị kacha mma o nlele were nwayọọ chemụwago umekwune na nọ na ada were nwayọọ amamibe n'ụwa bole tọwanyere bụ anya bịadoro anyị obodo anọ ade kampeni ndị kacha mma o osi ibi ga-anwụ igota were nwayọọ chemụwago were nwayọọ chemụwago there is no competition in this were nwayọọ chemụwago awinubi ndị kacha mma o mama were nwayọọ chemụwago were nwayọọ chemụwago if you do am hard you die hard take am suffering ọ ga-erecha mma kacha mma o weta obi ala were nwayọọ chemụwago niile ka nna nọ na n'ụlọ were nwayọọ chemụwago aga m ime ego na-ewetụla gị Chineke nna gị ji emezi
gidoro lo agara ni gidoro mo Chineke na lewe ebu ma bola ni gidoro ewe students. Yes. We are the leaders of tomorrow. Anybody wey talk say we no go win this election, we go knock beg am for their head. They talk say we no go win, we dance salanta. Salanta thing for their head. Martha, what are you still doing inside? Mommy. I don't tell me so you call me Martha. My name is Chelsea. So you're now a smoker? You're now a smoker? Mary, look at your sister. Look at your sister. You know she has started smoking. She's a smoker now. Papa, keep quiet. Keep quiet. That's a lie. You have been making your own twin sister to appear evil before your father and before everybody. Are you the only good girl? What I do you now? You come up from school and tell me man down. Don't know what I've done. You don't know what I've done. Stop crying. I'm sure that Daddy just wants a good life for you. If you call my name, I swear I will kill you. Try it. You are the one that caused your father's death. You have finally killed him. I didn't kill my father. So stop accusing me. You are the one that killed your father. Shut up. I know you don't mingle with that your useless sister in school. And they mess her up steady now. They crazy. Martha, you have to stop crying. But you know I warned you. I told you to rehearse your speech yesterday, but you refused. So, Abeg, Why can't they block us? who are you? What do you want? No, wait. This one not be English matter. Wait. Wait up, why they block us? God forgive me for my sins, let me make it and I'll never steal again or deal again. My only friend is my misery. She wants to contest for SUG vice president against me. Huh? I blow for my school before I got president. Hey, I don't blow. Hey, my daughter, forgive us. Please save your sister. Don't let her die. My sister will still go to jail, and she's going to stay for a long time. Objection, my lord. My witness is hereby being accused, and I urge my learned colleague to withdraw that accusation. The three accused persons are hereby found guilty on all three counts of conspiracy, murder, and armed robbery, and they are hereby sentenced to death by hanging. Don't mind them. Onye report ya chi ya do mapanna ya. Ise ogbe ekpege monye chigoshi. Gogo iwe webola mo. Obi atubola mda. Enyi mashibola mo. I don't care obasara na koko na shishoka. Ukoma Jesus akogru doro nyendo Nigeria. Iwe webola mo. Obi atubola mda. Enyi mashibola mo. I don't care obasara na koko. Abramunye shamaga abia dola mo. Ewo ukebela mo. Ukabia dola mo. Ukabia dola mandoma. Ewo tamamie. I love you bile.
and die, make we all die together. Now who go save us from the hands of these two evil women when they don't enter our village? How do you expect me to be comfortable when they told me there's no life in my womb? When I find them, we'll find them out. Yes. And we could destroy you for all the properties what they do for this our village. Yeah. Una must die. And also, our vote don't decrease, say all of una must die. And you, when they keep people, when be evil, will die. You don't see us when they go war. When they also death to go for war. As you don't go for this war, you go die like your partner. One, two, Hey, sorry. Huh? Take it before see the tester. Let me use the tester. You don't see push tester. Now, that belly, not in the inside. Empty belly. The same thing with my wife. My wife is pregnant, but there's nothing inside her stomach. Adako, how will it sound to hear that I, Obidike, ran away from my house because of two ordinary women? How am I going to do this kind of wicked? Send me, make I go to pursue evil spirits. Even Abraham for Bible get his own children after how many years? God said you go begat a son. So one day you go begat a son very soon. hey! What do you want? I want to kill all of you. We no fit. We get protection. Zabu! Zabu! That one before no be now. If una gossip about us, make una mouth bend go one side. It is I no go fit do you something. Okay, let Tibu show you something. We are the Snake Boys. Aye. Okwan ko jari godo mo do ya fu. Ashigo nya chukwa nelo wa girigiri. N'ihi na onye buru chi ụzọ ya gbagburu nwe ya n'ọsọ. Ana edu nwe kwu okwala ya mbọ. Nje. Ashigo le n'ihe mu kwe bugo nwe mo ma ije lo wa ere. Okomina sawa mu wori ime mo ije lo wa ere. Amara mesija onelo wa wedu masekwa mapali ere. Onye ko kwalu we bo nwe ye lo wa ere. Ije lo wa ere. Onye ka lo nwe ya lo wa ere. Onye sola ngemre na ya n'elu ụwa ya ije l'ụwa iri. Onye buru chi ụzọ gbagbugo onwe ya ọsọ ije l'ụwa iri. Ole dị ihe mụ kwachugo ụwa kinkin mụ ije l'ụwa iri. Ọkụmira sawu ndale iyo. Onye ọma meja ka mba paliela lekrela nedu nwa Chineke paliele kwuo na ije l'ụwa iri. Echi dị ime nwa na onye ọma onye. I'm Bruno Oguzie from Umeheze, Umekune, Ngopala local government, Imo State. And I'm the singer of Odaronyowa. Odaronyowa is not my first album, but somehow it's the album that brought me to limelight. So I thank God and thank you people over there. The whole fella. Anya dogala area. Anya dogala. Jeba. If you make it carbon, Hashim dishi ik. Ya wande nebula Hashim diawayo chima.
So, ya gajiela m. Anyị chọọ nta. Anyị chọọ nta esi obere nchi. You know, during the election, you people used to say 1 man, 1 vote. But in this one 1 man, 1 CD. 1 woman, 1 video. CD. Echepụla Kenebog, si anya n'oge gị kpọrọ. Ya zuru ke gị mai. Ya zuru gazuru. Ya gajiela m. Thanks. I am Azarama Oliver of former Zamoka in Ihia local government area, Anambra State. My business name is Onyaleche A. Olik. My shop address is located at 41 Douglas Road beside Ken's Plaza, opposite Heritage Bank. I am the executive producer of this video CD you just watched, Odara Onyowa. Try and grab your copy. It's a must watch, as my Odara is shining, so it will shine in your home. Thank you. Wonderful people. My name is Chibuzo Eze, popularly known as Megabit. I'm the CEO Megabit Recording Studio here in Owerri. I'm a producer, musical video director, and as you can see, an instrumentalist too. Wow, Odaro Nyowa. Bruno is a very close friend. I've done several jobs for him, and when we came up with Mbenkonye, in fact, that job is one of my greatest hits when it comes to this indigenous music in Owerri. I recorded him, I did the audio production as well, directed the musical video. In fact, the production wasn't really easy for us. It took us several months for us to come up with the picture you've just seen. I really thank God. I thank God for my crew. I thank God for my editor, Emma. He's a wonderful guy. Make sure you buy a VCD of Mbenkonye. It's a must watch. So watch out for our future production. Odaro Nyowa Volume 2 is already in the market. Grab your own copy now. Oge Chineke kacha mma, ajeje mbeze jeje